Amazibo obodo echeta ndị odogwu. Amazibo odogwu echeta obodo ya nụ. Maka na obodo adịghị ka obolo gbogolo ka nna akọwa mmadụ ka eji aka. Gwam ndị bụ ndị odogwu ndị eji mara obodo ka nna akọwa Amazibo obodo echeta ndị odogwu. Amazibo odogwu echeta obodo ya nụ. Otu a ka ọ dị. Maka na obodo adịghị ka obolo gbogolo ka nna akọwa mmadụ ka eji aka. Kedu ndị bụ ndị odogwu ka mụ na-ajụ ndị eji mara obodo ọ bụ ụva ka anyị na-ekwu Amazibo obodo echeta ndị odogwu. otu a ka ọ dị. Amazibo odogwu echeta obodo ya nụ. Maka na obodo adịghị ka obolo gbogolo ka nna akọwa mmadụ ka eji aka. Ndị eji mara obodo fanụ ọ bụva ka anyị na-ekwu maka fanụ ọkwa Amazibo obodo nụ ụfọdụ achụma ọbụbụ odogwu ọ bụrụ na Amazibo odogwu nụ ndị mmadụ asị odogwu nke ị na-ekwu okwu ya ọ bụ onye obodo dị otu a ọ bụrụ ya bụ na eji amazi obodo ya nụ ya bụ na ndị nna gba afa na-egwu ụmụ nụ ibe mkpọrọba bụ ndị eji mara obodo vanụ ọ bụ gịnị nkwa ibe nna akọwalụ gị nwanne m ọ bụ mmadụ na-eme obodo ife ọ ga-abụ ọ bụ ya ka m na-ekwu ị na-anụ olu o nwere ndị eji mara obodo vanụ o nwere ndị eji amasị obodo ba ị na-anụ olu m ọ bụ ya ka m na-akọwalụ ụwa onye mara tinye m ntị ọkwa aka mere azụ ọgba nkiri nkọ obodo adịghị ka ọ bụrụ ụgbọgụrụ ị na-anụ ọ bụ ya ka m na-akọwara ụwa ife eji mmadụ amasị obodo ya ọ bụ ife ọ na-emere obodo ị na-anụ onu m kesi igbo mmadụ ka eji amasị obodo aka na-enye enye na ọ ga-adịlele onye na-enyere ụmụ ogbenye aka onye na-enyere ụmụ okorobịa aka ọ bụ ya ka eji amazi obodo ị na-anụ onu onye na-enyere ụmụ nwanyị ajadu aka onye na-anụ agwa ụmụ ogbenye ma dozie obodo ya nụ dee ya ka ọ dị mma ọ bụ ya ka eji amazi obodo ya okoko egwu m eburu unu nnaba n'obi n'agụ kedị n'ụdị lokal gọọmenti n'Enugu steeti onye ka mụ chọ wee jebe senior elder Isaac Afamefuna n'Ebonta odogwu na South Africa na ebe avoke na-achọrọ aka ịnụ Achukwu gọziri ga-agọzi nụ ibukwa odogwu eji mara obodo ya nụ Omogo 1 na South Africa Omelora n'obi na-agụ nwanne dị na mba na Mbueri oke bụ onye nwere gị nwere ife nwanne m na-asị na ọ ga-adịrị gị mmanụ Omogo na South odogwu Omelora n'obi na-agụ
ghara ịkana ịga-adịyo afa mefu na onye nwere gị nwere ibe nne mụrụ gasị nnọọ mụkwara nwa onye ji gasị na ojikwa mmadụ eze omeọgọ na ịga-adị ewu ibe ị na-emere ụmụ ogbenye na ọbịa ka na-akọwara Igbo Ọraneze biko n'olu aga m agụ ụmụ onye wee ghara ibe ya ụmụ okorobịa ndị nyere aka ụmụ ajadu ndị na-enyere aka kwa afọ gwaka nke agụbazi owu dịka nke ekwughara ibe ya akụkọ dị na-akọ ude dị nọ na-ede ibe banyere ibe na-eme n'ala Igbo ọ bụ ya ka onye ọbụla na-ekwu ibe onye na-eme n'ụwa nwanne n'ụmụ Igbo mali ya aka na ụkwụ na-agawa ngwa anya na-agawa ngwa na-abụkwa ya omeọgọ na ị ga-adị onye nwere ugo ezi na onwere ibe nne mụrụ gị ne n'ụwa na-asị na ọ mụrụ nwa odogwu ịmakwa na obodo isi mmiri ịbụkwa na oke viyo maka na oke vi na-ezokwa n'ilulo isi mmiri ata Umeọgọ na South Africa Senior Elder na ị ga-adị afa mefu na n'ebo nta onye jighị na oji ibe ndị obi na gị ujikwa mmadụ ife na-atọ m ụtọ n'ebe ị nọ ka nna kọwasị Chukwu jiri ego wee gọzie gị bụrụ akụnụba wee gbo gị n'isi sị gị nyebere ụmụ ogbenye aka iwe malite ọrụ mebe ife Chukwu gwari na-enyere ụmụ ogbenye aka ọtụtụ ụmụ okorobịa ndị na-ata afụfụ maka ịkpọrọ n'eluba aka ọ dịka ịkpọgote South Africa dịfa sọba akala akaba ụfọdụ ka ịkpọjere Europe ibe na-akpọ gị nwanne m Igbo ọga ndị ọga onye ji gị na ojikwa n'ibe okokokokoko afa mefu na Chukwu agọziwo gị ibe na-asọ m ụsọ otu isi wegasị onwe gị anị nwanne m ọ bụrụ ndị ọzọ ka Chukwu nyere ego oyibo ọ ga-eji ya wee mebe mkpọtụ mana Chukwu gọziri gị wedasị onwe gị naanị gbata n'ime ụlọ nzukọ nke Chineke wee bụrụ Senior Elder onye nneke ụlọ nzukọ ya ekene m asị m na ọ ga-adịrị gị mma ngwa kene ezielu m ezigbo oriakụ gị onye Chineke ji wee chọọ gị mma Mrs. Favour Chioma Ebonta asị na bara dị mma na-akwụ di ya n'iru ọkụ aga bụ mma nwaanyị ugegbe ndị be n'Ebonta ji afụ ụzọ nwaanyị ọma na-asị na ọ ga-adịrị gị mma ebi afa m ngwagolibenu ị nwere ya na Chineke agọziwo gị agọzi maka na ibe ibelu na ekpere ka Chukwu melu gị ọkwa ka o si mee agbara dị mma ịma na ọ na-akwụ di ya n'iru Favour Chioma Ebonta onye nwere gị na onwere nwaanyị asị na behind every successful man there is a virtuous woman nwaanyị gara arụ ọnụ ka ịbụ onye ji gị na ojikwa n'ihe ọ ga-adịrị gị mma onye na-ekwu okwu ya na o nwere Igbo na-emela obodo ji afụ ya n'anya a na-ekwu
na-ekwu na nkịtị a na-akọ ọnụ efu akọ odogwu asị na ọ ga-adịrị gị mma nne m ụlụ gasị na ọ mụrụ nwa gwa m ndị bụ ndị odogwu ndị eji mara obodo ka m na-akọwa otu a ka ọ dị maka na obodo adịghị ekoboro ogbogoro ka m na-akọwa mmadụ ka eji aka. Kedu ndị bụ ndị odogwu ka mụ na-ajụ ndị eji mara obodo ọ bụ ụva ka anyị na-ekwu otu a ka ọ dị amazigbo odogwu echeta obodo ya nụ maka na obodo adịghị ekoboro ogbogoro ka m na-akọwa mmadụ ka eji aka. egwu m ebulu n'uwe naba olo ọkwa olo kingdom ka m na-eje nye ka m chọwa ejebenu Chief Clement Ikenna Mbọya Ude Onowu n'Ibite Olo Kingdom Ọhamadike 1 of Olo odogwu na onye nwere gị nwelu mmadụ na gị bụkwazi Chairman Ezeagu Igbudu Welfare Union dị na South Africa. DEO Udoego Courier Services Limited. DEO Udoego Oil and Gas Nigeria Limited. Ọnwa na-etili ọra o nwere ndị eji amasị obodo vanụ. The Clement Ikenna Mbọya Ude Onowu Ibite n'Olo Kingdom n'ogwu eji amasị olo onye nwere gị na onwere ibe n'ụbọchị Ọhamadike nke izizi n'Olo onye ji gị ji mmadụ nne mụrụ gasị na gị bụkwazi Chairman Ezeagu Igbudu Welfare Union na South Africa aka ọnwa na-etili ọra maka ị na-etili Igbo niile ị na-etikwazili ndị Olo Kingdom jide m ọnụ ogwu eji amazi olo na-ekene mi onye ji gị ilo ji mmadụ enezielu m oriakụ gị agbara dị mma na akwụ di ya n'ihu Princess Modesta ego oyibo Ude onye nwere ihe na onwere nwanyị ugogbo Onowu ji afọ ụzọ asị nnọọ ga-adịrị gị osodi eme na ị ga-adị ibe onye na-eme n'ụwa ya ka eji akpọ ya akpọnụ ị na-anụ olu Onowu na-ekene mi Onowu Igbo niile onye nwere gị na onwere ibe nne m ụlụ gasị na ọmụrụ nwa onye ji gị na oji mmadụ Onowu Udoego Oil and Gas nwanne m esi na ọ ga-adịrị gị mmanụ odogwu eji wee mara obodo ya onye nwere gị na onwere ibe onye mịma na ibukwa isi mmiri isi mmiri na ọda atatanụ nwanne ndị Igbo oke fi ịmana oke fi na ọzọ ezo n'Igbo ịghọtagonu eji njem ọnụ Udoego Oil and Gas enyemaka ị na-enyere ụmụ ogbenye kwata ọ bụ ya ka ijela n'ichi na-agụ n'egwu ị na-anụ ọnụ Udoego Oil and Gas odogwu nwoke na ilulu elu ọkwa na South Africa ebe afọ ka ị na-ebulite onye nwere gasị na onwere ibe Udoego
ndị nna ọ bụ ndị eji mara obodo vanụ ụdọ ego oil and gas odogwu nwoke na-ekala aka ụdọ ego onye nwere gị n'ụwa na onwere mmadụ Onowu Clement Ikennude onye nwere gị na onwere ive ụdọ ego ibe ị na-eme nwanne n'Igbo niile na-abụ ya onye nwere gị na onwere ive na South Africa ka ị na-ebuli ike gị ụdọ ego aka na-enyere ụmụ ogbenye aka ọnụ na-ekwuru ụmụ Igbo na-ekene n'ihe Onowu gwam ndị bụ ndị odogwu ndị eji mara obodo ka m na-akọwa amazigbo odogwu echeta obodo ya nụ maka na obodo adịghị kọbọrọ ọgbọgọrọ ka m na-akọwa mmadụ ka eji aka kedu ndị bụ ndị odogwu ka mụ na-ajụ ndị eji mara obodo ọ bụ ụba ka anyị na-ekwu amazigbo obodo echeta ndị odogwu amazigbo odogwu echeta obodo ya nụ maka na obodo adịghị kọbọrọ ọgbọgọrọ ka m na-akọwa mmadụ ka eji aka anyị wee na-abazi n'ụdị Enugu steeti ọ bụ onye ka anyị chọọ wee jebenu odogwu ikalika na onu na-ekene gị Di Franklin Ene odogwu nwanne m Chief Franklin Ene onye ọmasị ụdị Enugu steeti wee bịanụ odogwu ezi wee mara obodo ya nwanne m na South Africa ebe abụ ka ị na-ebute ikenu odogwu na-eme ife ego onye na-ekwu okwu ya na onwere Igbo na-emela obodo ji afụkwanụ ya n'anya onye ji mara obodo na ọ bụrụ n'ọnụ ịma na ọ dịrọ fecha maka na eji ire ọnụ etinye azụ n'ofe ọ bụ ya ka m na-akọwa n'obodo o nwere ibe ị ga-eme n'obodo gị isi n'obodo imerụpụba ezinu ndị ezi amarụ gị ndị unu amarụ gị amanụ ọ bụ ndị afọ ka m na-akpọ ndị na-eme n'ụlọ mekwazie n'ezi ndị Igbo ji eje mba inugonu ọ bụ ndị afọ ka m na-akpọ onu m ekene gị Franklin Ene odogwu ikalika na-ekene m onye nwere ụgasị na o nwekwara ibe ofu nwa mụrụ gbuola na-ebi ofu nwa mụrụ gbaa egbe ijela m ichi na-ekene gị onye ji gasịkwa n'oji mmadụ ibe ọmụ ị na-emere ụmụ Igbo malite na South Africa wee nata Nigeria nwanne m n'ude ya na-ede enyi n'ude ya na-ede ọ bụ ya ka eji akpọ gị ezi nwanne m ebe ị nọ n'ude gị na-ede ya eji nga eme ọnụ nwanne na-eji nga eme ọnụ eyi udogwu ikalika na-ekele m ibe ị na-eme na-achọzi ụzọ nwanne m kedu nke m ga-ekwughara ibe ya ọ ga-adịkwa anụ gị mma Chukwu ga na-agọzi gị mmaji kwuru mmaji onye nwere dị na onwere ibe n'obodo ọpụpụ gị ga-abụ ngọzi ị ma na nnata gị na ọ ga-abụ ngọzi akụ gị ga-abụ elisi ụlọ orimiri bụ
gwa m ndị bụ ndị odogwu ndị eji mara obodo aka na-akpọ ndị odogwu ndị eji mara obodo ka m na-akọwa ndị eji mara obodo aka na-akpọ ndị odogwu amazigbo obodo echeta ndị odogwu amazigbo odogwu echeta obodo ya nụ maka na obodo adịghị ekoboro ọgbọgọrọ ka m na-akọwa mmadụ ka eji aka kedu ndị bụ ndị odogwu ka mụ na-ajụ ndị eji mara obodo aka na-akpọ ndị odogwu ndị eji mara obodo ọ bụ ụva ka anyị na-ekwu ndị eji mara obodo aka na-akpọ ndị odogwu amazigbo obodo echeta ndị odogwu amazigbo odogwu echeta obodo ya nụ maka na obodo adịghị ekoboro ọgbọgọrọ ka m na-akọwa mmadụ ka eji aka egwu na-ebulu n'uwe na abanụ na-akpọ ugo Enugu steeti ebe afọ ka njelu kụzie panụ mazienu m onye nchọrọ wee jebe Chibuike Nnamani odogwu si akpọ ugo Enugu steeti onye ọma na Laba International Market dị na Lagos steeti ebe abụ ka ị na-ebute ike wee na-eme mmemme na-azụ ụmụ ogbenye asị na ọ ga-adịrị gị mma ijela n'iche ekene odogwu ikara ike na-ekele m Chibuike Nnamani odogwu si akpụ ugo ejelu onye nwere gasị na o nwere ibe nne mụrụ gị na ọmụchala amụchanụ Chibuike na ị ga-adị odogwu eji wee mara obodo ya nụ ofu nwa mụrụ gbuola anyị evi ofu nwa mụsị sụwa egbe naanị onye ji gị n'elu ụwa na ojikwa n'ibe ibe ebele gị n'elu ụwa ka m na-ekwu a sị na ọ ga-adịrị gị mma ị na-eme ka ị na-enyere ụmụ ogbenye ka m na-akwụnụ ụmụ ogbenye na-emelu gị ekpere ogologo ndụ na-arụ isi ike ya ka m na-akọwara ụwa asị na ọ ga-adịrị gị mma Chibuike odogwu ịkarịkarị ọ ga-adịrị gị mma ezi nwa Nnamani onye ejighị iji mmadụ ịmadụkwa n'ịbụ isi mmiri aka na isi mmiri ada ata odogwu eji wee mara ugo onye jighị na ojikwa mmadụ Chibuike ọ ga-adịrị gị mma ijele n'iche ekene eyi odogwu na-eji ngem ọnụ maka na ude gị na ọ na-edezi na Lagos steeti ọ na-edezi na akpụ ugo ọ na-edekwanụ n'Enugu steeti niile ọ ga-adịrị gị mma onye ji gị n'ụwa na o nwere mmadụ gwa m ndị bụ ndị odogwu ndị eji mara obodo aka na-akpọ ndị odogwu ndị eji mara obodo ka m na-akọwa ndị eji mara obodo aka na-akpọ ndị odogwu amazigbo obodo echeta ndị odogwu amazigbo odogwu echeta obodo ya nụ maka na obodo adịghị ekoboro ọgbọgọrọ ka m na-akọwa mmadụ ka eji aka kedu ndị bụ ndị odogwu ka mụ na-ajụ ndị eji mara obodo aka na-akpọ ndị odogwu ndị eji mara obodo ọ bụ ụva ka anyị na-ekwu ndị eji mara obodo aka na-akpọ ndị odogwu amazigbo obodo echeta ndị odogwu amazigbo odogwu echeta obodo ya nụ maka na obodo adịghị ekoboro ọgbọgọrọ ka m na-akọwa mmadụ ka eji aka aka nnọkwa na akpụ ugo kedụ n'Enugu steeti ọ bụ onye ka nchọ wee jebenu ofu nwa mụrụ gbuola anyị evi dogwu eji wee mara akpụ ugo Chief Monday oke nwa odogwu si akpụ ugo n'Enugu steeti wee bịara oyi m na gị na-atụnatazi moto
kesi na United States of America ebaka luna Nigeria no abia moto keji malino asi no gadre ke ma odogwu kali odogwu gada kalele gada o ibo ne nemene nu wa ke kweji akoya obia kan na akowanu koko Chief Monday oke nwa birikwa dokwa ugo ji eme ọnụ odokwa ugo ji kwe eme ọnụ onye ji gị na oji ibe nne mụrụ gị na ọkwa abịa moto na ọbịa ka ị na-azụnụ ijezie n'obodo oyibo bunata moto kesi na America bulu ya bata na Lagos steeti Nigeria ndị mmadụ na-agba onye goro moto gị onwe bụ ọṅụ ibi na-emere ụmụ ogbenye ka na-ekwu Monday oke nwa ọrụ na alụlụ ụmụ ogbenye ka na-akọwanụ obodo jiri oge n'anya ụmụ okorobịa ndị nyere aka abarịrị nne ụmụ nwanyị aja ndị na-enyere aka na abalị ụba ọbịa ka Chineke nna gị na-esi anya na-egosi gị mmaji kwuru mmaji oyimụ ọ ga-adịkwa anọ gị mma ka na onu be kene gị a na-esido onye nwere ibu bongo aja ụjụ ka mụ na-ajụ a na-esido onye nwere ibu bongo ibe na-eme n'obodo n'obinya ka nji akọwa ibe ibu inyemaka ị na-enye ọbịnya ka eji mara obodo gị nụ obi ọcha gị ọbịa ka eji mara obodo gị ọkwa agbọmafọ onye nwa akpọzi obodo ya nụ ọbụ ọkwa amasịrị obodo ajụbasị ọbụgo onye a odogwasị na ọ ga-adịrị gị mma ofu nwa m siri gbuola anyị ebi gwam ndị bụ ndị odogwu eji mara obodo ka m na-akọwa eji mara obodo aka na-akpọ ndị odogwu amasịkwa obodo echeta ndị odogwu amasịkwa odogwu echeta obodo ya nụ maka na obodo adịghị kọbọrọ ka m na-akọwa mmadụ ka eji aka kedu ndị bụ ndị odogwu ka mụ na-ajụ eji mara obodo aka na-akpọ ndị odogwu ndị eji mara obodo ọ bụ ụba ka anyị na-ekwu eji mara obodo aka na-akpọ ndị odogwu amasịkwa obodo echeta ndị odogwu otu a ka ọ dị amasịkwa odogwu echeta obodo ya nụ maka na obodo adịghị kọbọrọ ka m na-akọwa mmadụ ka eji aka ewu egwu ume anachi kedi n'Enugu steeti ọ bụzi onye ka nchọ wee jebenu nwanne nke m ntị n'ọnụ n'ịga anụ ọnụ okoko Chief Eugene Ngozi Ibe odogwu nwoke CEO Eugene Rose Pure Water Nigeria Limited odogwu na Malaysia International Market eri n'ugwu aba ebe afọ ka ị nọ n'uwe na-akpa ike odogwu ịkarị ka nwanne m n'ọnụ na-ekene gị onye ji gị n'oho ji mmadụ ibi na-emelu m ọ bụ ya ka nji ekene ibi na-emelu Igbo ọ bụ ya ka Igbo
o ji wee fụ gị n'anya nwanne m eji nge m ọnụ Shela m ichi ekele gị CEO Eugene Rose the All Water Nigeria Limited ọ ga-adịrị gị mma ọnwa na-etila ọra nke izizi na-achị ọnwa na-etila ọra nke izizi na-achị ọnwa na-etila ọra na-achị egwu n'ịdị mma asị m odogwu n'ime eme onye nwere gị nwere mmadụ ịmanụkwa n'igbu isi mmiri aka na isi mmiri adatata ọnwa na-etila ọra ife adakwa ebe ọ na-adị odogwu eji nga eme ọnụ nwanne na-eji nga eme ọnụ ịghọta ibe emenaghị ka na-ekpe n'ekpere ibe emenaghị ka na yọkwa Chukwu ọrụ ọma ị na-alụlụ ụmụ Igbo ọ na-erube Chukwu ọnwa na-etila ọra na-achị ọnwa biko tisie ike ụwa wee na-afụ ụzọ ọkwa ibe onye na-eme ka ekwe na-akpọ ya odogwu eji wee nwere obodo ya nụ odogwu eji amasị obodo ya nụ ọnwa niile eti na-achị onye ji gasị nnọchikwa mmadụ ndị echi niile ji ga-eme ọnụ ndị echi niile ji ga-eme ọnụ ma ọnwa ibe obi na-emerụba n'elu ụwa ọ bụ ya kafa na-ekpe n'ekpere dị Chukwu debe gị ndụ ọ ga-adịrị gị mma ọnwa gwa m ndị bụ ndị odogwu ndị eji mara obodo ka m na-akọwa maka na obodo adịghị ekoboro ụgbọgoro ka m na-akọwa mmadụ ka eji aka kedu ndị bụ ndị odogwu ka mụ na-ajụ